Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị nkachi tata bụ orie wetara anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asịrị na ọmaka ga-emere anyị. Asị m na anyị ga-ejere obodo nara obodo. Atụ m onye chụba anyị daa. Onye fụrụ anyị lụta nwunye nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Na anyị ga-azụ ka afịa mana ya amana ka afịa. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ala dị na ya pụrụ anyị ome kụwa afịa. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Atụ m ụfọdụ ndị ajọ mmadụ na chụba ndị ilo. Asị m onye si na agwa ya macha bama ya aba na nke ya. Asị m onye isi anyị na-awụ aja ya were nke chụọ. Asị m na ife ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị. Onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Maka na adịghị ka ibe, ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Mana taa, I came with message of hope. Asịrị m na ndị eji ga-enwere onwe ha. Asịrị m na ndị agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ na ụchụ ga-ana na-aga asacha ha ka ha dịkwa ọcha. Egbuo n'ihu na ya ebuterịrị mma, egbuo na azụ ya ebuterịrị mma, egbuo n'aka nne ya ebute mma, egbuo n'aka ịkpa na ya ebute mma. Ihe na-agụ n'ọfọ. Agwara m onye Igbo na tabanụ n'ọdịnala bụ ụzọ ndụ. Na nsogbu ahụ nọ n'ụzọ gị nọ n'ụzọ ọdịnala dị homogeneous to your race. Ọ ọdịnala method ka a ga-eyuzu ka e nwee chedị mma ka egwu ọma gụba. Mana ọ bụrụ ijikọtara n'ọdịnala ma ọ na-anụ olu m, ị mara na ihe kpatara na ihe ọma emewebere n'ebe ị nọ bụ maka they have not done the right thing consistently enough to create not only good result, massive result. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Tata na Ugochi tubelu na temple, ejego m na temple jee chụọ aja anyị na-achụ kwa ụbọchị n'isi mụ onwe m na n'isi ndị temple, ndị enyi anyị niile, ndị niile anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche, ndị na-agụ ọfọ 21 days esisi gọba, ndị na-abụ ha nnecha onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ, na ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ nke ọnwa Nọvemba for 14 days. All 14 days rituals aja mbunye nụ. Ọ bụrụ na iso na ndị m isigoro nke ọnwa akụ na ọta, kwado na anyị ebidokwa nke Disemba na Disemba 3. Ịghọtara ya? So anyị ebido na Disemba 3. Ihe m na-ekwu bụ na ị ga-adịrịrị mma. Na ihe mere na edibara mma ahụ maka na imebere ihe ị kwesịrị ime. Eleghị anya enweghị onye kọwara gị ọfụma. Ekwu na akwụkwọ dual forces. My people na-ana n'iyi because of their ignorance. I can tell you that part of the reason why you are suffering today or why you are here, where you are now, you remain stagnant. You are not progressing. It's because you are ignorant of how things work. Gee vidiyo bido na mbido wee ruo na mbidobe. Enwere nnukwute ihe ị ga-amụta na vidiyo. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Na ndị niile ga-enene vidiyo a, ka ndị niile nọ under the influence of my voice,
ka vidiyo a wetara ha ngọzi na amamihe pụrụ iche, sikwa n'ụzọ dị etu a wee tụọ ha n'agbụ mmụọ maọbụ mmadụ ọbụla kere ha, ka ha nwere onwe ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Mma atụnye ụlọ azụ maka na esimoru. Ozi m bịara n'ụbọchị taa to save lives. Enwere ndị eji maka ha wee sị m n'ozi a ka m ezi taa. Ya bụ na vidiyo a ruo n'isi njedebe, inerechaa ya ịmụta ihe na ya tụsara ya ndị ọzọ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, eche m ndị niile ga-anụ onu a n'ụbọchị taa, mee ka onu a ga-ada n'ụbọchị taa, ka isi n'aka m wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ, ndị anyị kwuru maka ha na site n'ozi a ga-ezi taa na ha ga-enwere onwe ha, mee ka ha bịa in one way or the other contact to this video, ka m nwere onwe wee dị, ka m bunye elu wee dị, ka ịpụta ihe maka na adịghị ka ibe na-agụ agwa. Ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, na-akpọkọ elemental beings, the animistic, the helpful beings, mmụọ Chukwu niile, ndị anjelu nke Chukwu niile, ndị na-agagharị na-eme mma, na-atọ ndị mmadụ na-agbụ, ka nna ayọ na mmụọ niile na-anara oke na taa bụ orie, ụnụ bịa je tọọ imirikite ndị mmadụ na-agbụ, maka na ndị be anyị nọ na-agbụ nke ignorant, agbụ nke amaghị na ihe na-esi na nke onye akarịa. Ayọ m wee kwubi okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise. Isiokwu m ji bịa n'ụbọchị taa bụ all you need to know about chi, ya chi gị, maka na ọ bụ chi bụ ụzọ. Nke abụọ, mma akọwalụ gị ihe kpatara iji wee nọ n'ọnọdụ anyị nọ wee na-akụ ọta. Eleghị anya na ụchụ dị n'ụzọ gị, n'ihe ị ga-eme ihe na-eweta ụchụ, n'ihe ị ga-eme wee wezụga onwe gị n'ebe ụchụ nọ. Nọọ ihe ndị a ka ị kwesịrị ịmalụ, then ị wee malụ ka esi ayọ na etu mmadụ si create quiet hour or quiet or silent moment, they mean the same thing. Abịa n'ụbọchị taa, dịka nnukwu onye nchụaja Ugochi tụwara na temple, ụmụ Igbo ekwu ndị ihe ọma ga-emere anyị. Ihe anyị maka ịbịa taa bụ ihe anyị maka kwuru maka ya. Gịnị bụ chi onye, onye bụ chi onye ụwa mmadụ? Kedu ihe ị nwere ike ime, ihe mbụ na mbụ ị kwesịrị ime mgbe ị chigatara n'ọdịnala? Nke mbụ, ịchighata n'ọdịnala Igbo, ị ga-akparịrị n'ala wee kpa n'ọfọ. Ihe mbụ ị ga-ebu ụzọ mee bụ ịgba afa miri emi, mara ihe dị n'ụzọ gị, nwalụ relationship gị na chi gị nwere, marụ na otu ọ dị n'ụzọ gị, marụ na o nwere mmụọ ọbụla na-agba gị ụgwọ, marụ na o nwere mmụọ ọbụla na-atụghị anya ekele n'aka, mmụọ na-emeri gị ihe, mmụọ na-eso gị. Denụ mara ihe gbasara ndị amoosu, na ndị amoosu ọ na-agbachiri gị ụzọ. Mara ihe gbasara ndị akara ogheri mmụọ, akara ogheri mmadụ. Cheki gbasara amoosu mmụọ na amoosu mmadụ. Cheki gbasara ndị ọgbọ na uke, ndị ọgbọ na-eweta uke. Ihe ndị a ndị ihe echeki. Ichekicha ihe a, ichekie ma o nwere ngwurube nna gị, ngwuru ebe emebiri ihe ọdịnala dị iche iche. Ihe ndị a ka ihe echeki. Ichekie na o nwere any element ndị otu gị, ndị iyi ụwa gị, ndị chukwara. Ihe ndị a ka ihe echeki. Ichekie ma iwe onye ọgbanje, mara ma ọgbanje ụwa, mara ndị gị na ha so, mara na iwe onye ọgbanje mmiri, mara na o nwere any element
ị nwere in contact with, then imecha nke nwa ijeje chekie ma o nwelu agbara gị afa mmiri mara na o nwelu ihe ọma dị n'ụzọ gị, then nene ma otu ọ dị n'ụzọ gị. Ihe ndị a niile ka a ga-echi gị. Nene ma o nwere ọgwụ ọbụla, any negative energy that monitoring you or teleguiding you. Are you under any influence or you are hypnotized? Ihe niile a bụ ihe ndị afa miri emi ga-review from A to Z. Now, ọ bụrụ na o reviewruo afa miri emi reviewruo ihe dị etu a, then ihe ọzọ ị ga-eme bụ ana m akọwarụ ndị batara ọfụ n'ọdịnala na ihe mbụ na mbụ ị ga-eme abụrụ ka ije gbawa afa. Ụfọdụ na-abụ ha batara ọdịnala, ihe izizi ọ na-agbaje n'ije gba n'afọ awụ ọ gbagoro afọ mara ihe dị n'ụzọ ya, o pere attention, agbagodoro ya afa n'ihe dị n'ụzọ ya, o pere attention na nke a. Ihe dị ya mkpa bụ ka ọ mara onye bụ chi onye ụwa ya by name. Na-agwa ndị bịara ọfụ n'ọdịnala na nke a abụrụ ihe ị kwesịrị ijebegoro na ya, na mmadụ ara ahapụ isi gwawara ike ajụ, na ihe izi ị kwesịrị imegoro na mbụ bụ ịbịa ịgbasịa afa bụ ihe ndị afa miri emi ihe a nkọwara kịta. Ana m agwa ndị batara ọfụ n'ọdịnala because na the experience is the best teacher, and doctor na ịbatara ọfụ n'ọdịnala ị mara about the do's and the don'ts. Therefore, ị nwere ike run into problem or ịma ka esi ama ndị bụ ndị ezigbo ya. Akwụkwọ ndị ụka ọbịa sịrị nwane mmụọ niile ka ị mara na mmụọ nke sitere na Chukwu. O nwere ndị nwere ike ịdanye n'aka ndị adịboro experience enough n'ọrụ mmụọ, mana biko maka ihi na onweboro nke ihe a na-eme edobere gị anya, you can easily be swindled. Ịghọtara ya? So maka na ọ bụrụ onye amara ebe ọ na-eje ọ na-eje. So onye abata na ihe izi ị ga-ebu ụzọ megoro bụ agbasịara gị afa miri emi. Ihe mbụ ị ga-ebu ụzọ megoro bụ si kpọtuoru gị chi gị, akpọ na mmadụ afa. Yes, maka na ihe ndị ekwetu abụ na o nwere ndị batara ọfụ n'ọdịnala ihe dịgoro ha mkpa abụrụdụ ka ha marụ na o nwere mmụọ na-agba ha ụgwọ maọbụ ihe ha kwesịrị imedosi na ngwuru na ihe mebiri. Ihe dị ya mkpa wee ma aha chi onye ụwa ya. Na-agbara afa isi n'ikwu nne gị maọbụ si n'ikwu nna gị, awụbụrụ nye awụ the cardinal things ị kwesịrị ime for the first time. Alụ ka m chọrọ ịtụnye ndị na-abata ọfụ n'ọdịnala ihe izi ga-ebu ụzọ mewu. Ekwena ka onye batara izizi afa izizi ị gbara agbasịa afa si gị na from be nne gị ma ọ na be nna gị ka isi agba afa onye ọwụ nwere ike ọ bụ na nna mụtara nna gị ma ọ nna mụtara nne gị. Ijewe ozugbo n'ọnwa Okorie, ije kpọtuo nwa Okorie ozugbo. Ọ bụrụ ya, you might made a terrible mistake. Fee na-achị ka alụ na-atụnye gị ewu ịbịa agbacha afa nke anwa and chọrọ ịkpọtu chi gị, very important. Mana chi ya bụ ụzọ ihe ị ga-eme ewe bịa use universal method kpọtugoro chi gị. Nke bụ eziokwu na ọnụ a na-arụ ụgbọ ọrụ mmụọ echefuna. Nke ịbụọ bụ na ọ bụrụ na etoghị nọkịta si wee nwere ụmụatụ, maka na ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ, etu a si wee na-afa gị owe Ifeanyị Obi onye ọkụzụ. Lese na afa owe Ifeanyị Obi onye dosa ọgụ ọkụzụ.
wee bụrụ na nwa gị na nwere nwa gị na-eje akwụkwọ, aha nwa a wee bụrụ Ifeanyị Obi Junior onye dosa ọgụ ọkụzụ, ewee kpọọ parents ọbụla bịanụ n'ụlọ akwụkwọ, ewee kpọọ onye bụ nna Ifeanyị Obi Junior onye dosa ọgụ ọkụzụ na-agbagota n'elu steji. Ọkwa ị ga-agbago n'elu steji? The answer is yes, na ị ga-agbago n'elu steji. Maka gịnị? Na-agbara aha nwa gị, ọkwa eziokwu? Etu a ka ọ dịkwa gị nwa na onwe gị, na-agbara afa gị nwa Ifeanyị Obi onye dosa ọgụ ọkụzụ, onye bụ onye ụwa ya na-agbarata. Ịbụ nwoke, ịbụ nwaanyị, isi n'ikwu nne ya, isi n'ikwu nna ya. O nwere mmụọ ọbụla, mmụọ nwoke ọbụla ma mmụọ nwaanyị ọbụla nyara chi eso, unu niile gbarata. Unu azọkwa n'azọ na onye wuchi onye ụwa ya, anyị ga-ejere njere ka anyị na-asị ya gbarata. Na taa na onye nọ n'ụwa na-egburu gị anụ, o gbuchara gị anụ, o siere gị ite, sie nyara chi na mmanya gị na oke gị na ihe niile ndị ọzọ zuru oke. Nọọ ndị wuchi onye ụwa ka anyị na-akpọtụ, gị bụ Angel ya ka anyị na-asị ya gbarata. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ike na-esi n'aka ya abịa, ka ọ gbarata bịa were oke. Kpọkụzie ndị Angel nke Chukwu, ndị niile nyara chi ya na-erikọ, unu niile ka unu gbarata. Na taa na onye unu nọrọ ụwa na-egburu unu anụ, na-enye unu ihe ọnụ na-eri, nyekwa na ihe ọnụ na-eri. Dibịa agọdobezie, kwubezie ihe ọma dị iche iche ọ chọrọ ka o mere n'ụbọchị ahụ, kwubiwezie okwu with authority na ya bụ dibịa. Okwubiche okwu otu ofe n'ala, sọmọ n'ọchị onye ụwa onye a ka ọ bịa were oke. Site n'ụzọ dị etu a, emesịa ya, ọ na-agara onwe ya. Ịghọtara ya? Maka na o nwere onye akpọrọ afa. Nke bụ eziokwu n'ọrụ mmụọ ka na-alụ, onye bụ onye ochi onye ụwa ya ga-abịa were oke. Mana mgbe ị bịara je kpọọ mmadụ afa, echefukwana, maka ndị ụtọ na enwebere clear demarcation and definition of onye bụchi onye ụwa gị na-echukwa. Therefore, enwere familiar spirits, enwere ọtụtụ ndị nwere ike ịbịa na-ele claim na ọha bụchi onye ụwa, especially ọ bụrụ iwu onye nwere call ma o nwee big talent, abịa zọba ya azọba. Onye agbata n'inwe ike ije na aka dibịa nka, ọsị na side ya mother side, ije na nke dibịa nka ọsị na ya father side. Ịghọtara ya? Enwe confusion and chaos. Some people na-abụ at this point ha dị stuck, he remain no stagnant, confusion will set in. At this condition, ọ ma amasị na ya jebe ejebe ma ya naba anaba. Some of them nwere ike at this point they will quit. Ịghọtara ya? So to solve this problem is, at this point you need those confusion, because you are just a returnee, you are a new person in ọdịnala. So ihe kwesịrị ime wu, gwa dibịa ya kpọtụrụ uwe chi onye ụwa gị, ma ihe niile kwesịrị ime ya kpọrọ mmadụ afa n'ọrụ mmụọ ka a na-alụ. Dibịa ndị nwere experience ma ka esi alụọ ya, ịfụ na arụcha ya na ọ ga-aga. Ịghọtara ya? Ịfụ na arụcha ya na ọ ya aga. Then by so doing, ịfụ na anọ gago. Orugwe nwere ka orugwe ọnwụ chọrọ ide eme every month, ọnwa ọzọkwa ịkpọkwachie, jikwa use kwa the same method, kpọkwa ịkpọ na mmadụ afa, it will go. Mgbe ị mere like 2-3 times, enwego clear demarcation in the spiritual realm, onye na-abịa ewere oke na aja ị na-achụ dịka onye chi onye ụwa gị. So agbazie afa, because na-emego the alignment gị na chi ga-akwụrụgo. Ụfọdụ ka ọ ya anyị na-agbara afa, ị na-agba afa mmiri emi, ịbịa ala ka ị ghaa afa ha, mmụọ so ha nọ abịa jiwazie ekoro onye ọwọ sị na onye wawo chi onye ụwa ya. Ịghọtara ya? Ngwa ndị nwere ike ịchụchara ya aja, ụfọdụ abịakwute gị na nlọ, ọbịakwute na nlọ sị na onye wabụ chi onye ụwa gị, na ya bụ nna mụtara nna gị. Ịfụrụ ya? Nwe ndị ya ọbịa, so many signs ga-egosi gị na onye nwa. Ịghọtara ya? Nke ọzọkwa m chọrọ ikwu okwu bụ na
ihe gbasara chi onye ụwa. Nke ọzọ confusion ndị mmadụ na-ada aghọtara bụ na mmadụ nwoke nwere ike ịnọ nwaanyị ụwa, nwaanyị nwere ike ịnọ nwoke ụwa. Izie mystery. Ọ bụ onye ka m bịara ịkụzi gbasị mma akụzi details. Akụzigo m part 1 ya na ihe gbasara reincarnation. Ọ dị very possible. Ọ dịkwa possible na ofu onye nwere ike ịnọ more than ofu onye ụwa. Only now mystery of mystics. Then ọ dịkwa possible na onye nọ ndụ wee mụọ gị nwere ike ịnọ ụwa. Ịghọtara ya? This is ihe mma akọwa in detail maybe na part 2. Mma akọwa maka reincarnation in full so that ka ịghọta ya from A to Z. Mana ihe m bịara ịkọwa kịta awụ chi onye ụwa gị. Now, nke ọzọkwa bụ ikwekwena ka onye ọbụla alụ ọrụ mmụọ ọbụla a ga-egbu anụ ma o buru ụzọ kpọtuo chi gị. Example, ikwekwena ka mmadụ ọbụla alụ ọrụ mmiri ma o bughị ụzọ kpọtuo chi gị, maka na ọchị bụ ụzọ, ọchị ji oke. Ịghọtara ya? Ọchị nwe ndụ. Echefukwara, ọ bụrụ na ị ma na ọchị bụ ụzọ, chi gị ga-ebuterịrị ụzọ. You align with ya chi, ya chi ga-akwụdoro gị mgbe a ga-eje lụọ ọrụ mmiri ka o wee gazie. Ndị Igbo na-atụ ilu si na onye buru chi ụzọ ọ gbagbuo onwe ya n'ọsọ, maka na unu ara adaba ghara uko. Ndị Igbo na-atụkwazị ilu na-ekwu sị na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na-achị ya wụọ, it must align with ya chi as a sign of honor and homage to your guardian angel. Ị align cha with chi gị, mbọsị a ga-eje doziri gị ọrụ mmiri ma other spiritual work, chi ga-akwụdoro gị, maka na chi gị kwesịrị inye account of every activities going on in your life. And ọ bụrụ na chi gị kwụdoro gị, your intuition, like you are activating your intuition anew, your inner source, your inner power anew. Ọ ga-eme ndị jegodoro ije gba afa, listen to your inner being. Your spirit will guide you na onye ga-abụ ọrụ gazie, because na ịkaligo your inner being along in decision taking. You will never go wrong. So mana mgbe ị bịara abịa align bụrụ gị na chi gị agbara ụdị lụọ ọrụ mmiri, my dear, enwere every possibility na arụcha anya ọrụ mmiri na ọma aga, ka i wee mata how things work. Then nke ọzọ, ọ gwara ndị na-asị na enyere chi ha gboru chi ha ewu ma ọ gboru chi ha nka ma ọ gboru chi ha nka. Nke bụ eziokwu bụ na anyị wụ na n'ọgụ nwa ji aka ga-enye, mana ana m agwa ndị mmadụ ndị batara ọfụ n'ọdịnala ka dibịa jiri aka ya wee nyere uchi gị nri, at least for the first time, especially ọwụ na Nigeria na ịchọrọ iji aka gị na-enye chi gị nri. But that first one, let dibịa do it for you. That dibịa nwa chọzie egwu ya na ịchọrọ subsequently ka ijiri aka gị na-enye chi gị nri, ka o nwee ike wee guide ya gị bido na number 1 to number end of the activities and procedure, so that ka ịghọta how things works. And nke na-ebu ụzọ number 1, number 2, number 3, number 4, wee dị ka etu a ga-esi wee mechie. And the key things dị important, maka na o nwere ike ịnụ na mmadụ na-echi nri ịgbanye ejegoro ọkụkọ ka ijiri aka onye chi gị nri, mana bifo ị na-enye chi gị nri, ị ga-amata ka esi eme ya from A to Z. Ka ọzọ, ka ị ghara inye chi gị ajọ nri. Ọzọkwa, ị madugo na gị nwa na-enye chi gị nri anwa,
o nwere ụchụ, maka na ụchụ dị n'ụzọ gị, ọ dị likely na ndị na-enye chi gị bụ ajọ nri. It will not be acceptable. Mana ọ bụrụ na ọ dibịa na-enyere gị nri, because dibịa na-enyere gị ya nri dị oke ọfọ. Ọ bụrụ na ọmụ na-arụ ya, rụchaa ya, etinye m ọfọ n'ala wee gwa ndị mmụọ na-anara aja na chi onye owe si ya na ibe na ezughị oke nke onye a na-arụ ọrụ ụbọchị taa na ọma akwụsị ọrụ a, etidomi ọfọ. Ghọtara ya na ihe nchọrọ na aja a na-achụ n'isi taa, ihe dị iche ga-adị na oke efuru efu ga-adachi ya taa. Esi ha biko, ha ekwekwana ka ezughị oke onye a na-arụ ọrụ a stọpụ ọrụ a fọm ịga. Ghọtara ya? Nke a bụ ihe mbụ na mbụ kwesịrị ịma, tidi ọfọ. So allow dibia to do it for you. Then ọ bụrụ na ị chọrọ inwe interest ka dibia guide ya gị etu ị ga-esi na-eme subsequently ka iwe na-enye ọfụma, and ụdị ihe ịdị likely na ị ga na-enye chi gị. Ịnọkwa ichenjierie nri ị na-enye ya ka ọ ghara igbe ofu nri ka ị na-enye ya kwa mgbe. Ịnọ ichenjikwara ya ụdị mmanya ị na-enye ya. Ghọtara ya? Ọ ihe niile abụ ihe dị mkpa ị kwesịrị ịma gbasalụ chi onye ụwa gị n'ụdị nri ga, maka ọ dị possible inwe ike na-enye chi onye ụwa gị ajọ nri ma ya anabatara nri ahụ inyere ya, ma ọ nabatara aja ahụ onye ahụ chụrụ ọ ya behave. Ghọtara ya? Ọ ga-abụrịrị ihe chi gị chọrọ ka ị ga-enye ya, ka ị ghara inye ya ajọ nri, ka ọ ghara ịbụ onye jere ịnyụ anyụ wee zọrọ azọrọ. So mana akpọrọ onye ọbụla afa, use universal method wee na-enye. Then mind the type of food na mmanya ị na-enye chi gị. Echefukwala na ihe ọbụla ị nyere chi gị na ị ga-etestikwa n'ọnụ. Ghọtara ya? Ihe ji etesti ya n'ọnụ ka ọ ghara ịbụ gosi ya na ihe ị na-enye ya ewu ezigbo ihe na ọ bụrụ ajọ nri. Ọ bụrụ ịmara ụdị mmanya ede anyị gbasara chi gị ba ya dị ma anwụ ya. Ghọtara ya? So nke a bụ ihe ị kwesịrị ịma. Nke ọzọ ị kwesịrị ịma ihe gbasara chi gị bụ ihe gbasara ụchụ. E nwere so many things na-ebute ụchụ na ndụ mmadụ, mana enwere ihe m chọrọ ịkọwara gị onye agbara ọrụ. Yes, gị nwa, weda ma ị na-arụ n'ụdị pastọ, ma na ị na-arụ n'ụdị dibịa, ma ọ na ị na-arụ n'ụdị nnukwu nwaanyị, onye agbara ọrụ onye agbara ọrụ. Let me give you an instance and bunye gị uche. Ọ bụrụ na ị bụ onye agbara ọrụ, ị ga-enwerịrị ihe ị ga na-asọ as a sacrifice to maintain your high office. Ịnọ na obuko ọ bụrụ na ịnụgo nwaanyị ma ọ bụ na ịnụgo di, mana iwe onye agbara ọrụ, maintain only with your partner or partners. Yes, in the side of man. Ọdịnala Igbo, nwaanyị ọ bụrụ na enwe need be, na-enwere great necessity melụ na nwoke filu na nwunye ya yara ya bi adịrị enough, if you the vacuum ọ ịlụ ọrụ ya dịka nwaanyị a na nna na family, dịka onye agbara ọrụ, you are not allowed ka idebesia side chicks here and there. Ọ na-emebi ihe ọrụ mmadụ. Ihe ị ga-eme bụ gwa nwunye gị si ya na ị chọrọ inwekarị asistant. Ihe dị mkpa bụ na ikwukwuru mmụọ. Ịbụ na onye na-arụ ọrụ na-ebu nwaanyị na-eje họtel. Ịghọtara ya? Ọ na-agbalụ ihe ọrụ mmadụ. O nwere ihe ga-emekata ka m nwee Eze-Ana bụrụ nwaanyị je họtel. Yes, because I'm na-asọ nsọ dịka onye agbara ọrụ
bụrụkwazị onye chiri ọzọ Eze-Ana, ị ga-asụ ya nsọ. Ọ bụrụ na ofu nwaanyị ezuru oziri gị na ị chọrọ inwe asistant, carry on, ma gị ga-ejụọ ndị gị na ha so, ọ bụrụ na ha mee ya approve, then ị gwa ha ya reason why iji wee chọọ ka ị nwee asistant, nwunye nwee asistant, no problem, gaba n'iru. Mana ọ bụrụ ị na-achọ mpụ for one woman to another, lekwaghị na ihu ọrụ ka ị na-agbalụ, ịgbalụkwa na ihu ọrụ si na mmadụ mebiri ihu ọrụ gị, ghọtara ya? Dan nke ofu. Nke ịbụa, zekwalụ nwunye mmadụ, jekwalụ nwunye mmadụ, ọ na-emebi ihu ọrụ mmadụ gwogwo, ghọtara ya? The same thing with ụmụ nwaanyị ndị agbọrọ ọrụ dịka nnukwu nwaanyị. Ọ bụrụ na ịma anụzi di na for one reason or the other na ọ dabazụrụ gị na ya, jee ka gị na-eseparate accordingly, then you move on. Mana echefukwana na apitos na-emebi ihu ọrụ mmadụ. Sex is not just carnal. Sex is spiritual, because sex should be joyful activity. Then, and the individually we have radiation that radiates from our earthly clock, the body. And when the radiation that comes from their body is negative, when they can have positive. So therefore, onye gị na ya na-adị mma. So therefore, onye gị na ya na-adị mma, ọ bụrụ na ihe ọ na-radiate bụ negative radiation, believe me, that negative radiation ọ na-radiate ga-emebi ihu ọrụ gị, ọ ga-agbawa ụchụ. Ịmara ihe ọbụla bụ arụ, desist from it. I don't need to start counting ihe bụ arụ n'ọdịnala Igbo. Ekuzigo m ya many a times. Avoid them. Ọ ihe ga-eme ka ihu ọrụ gị daa. And ọ ga-adị m mwute mgbe ihu ọrụ gị daa, maka ihu ọrụ gị daa, ị ga-anọ n'ịkụ ọta. O nwere mgbe ọ ya nọkọta afụ m sọ m ndị akpọrọ ọrụ, ma ndị na-ahụ na ministri, ma ndị na-ahụ n'ọdịnala, ha na-ebe akwa na-asị na ihu ọrụ ha dara. Taa, oli taa, azago m kọlụ mmadụ na-awụ pastọ, ofu uwe pastọ nwoke, ofu pastọ nwaanyị, ghọtara ya? Ofu nọ Kaduna, ofu nọ ala Igbo, ọbara ụdị kpọ ebe ọ nọ afa. Ihe nna achị kọwara gị bụ ya, ị nwere ike iji aka gbalụ ihu ọrụ gị by ịjụ ide eme ihe ekwesịrị ka ị na-eme, therefore na attract of negative energies. Ọwụ na ịma gbasa mma akọ gbasara negative energy more ka ịghọta how you are burdening yourself more, entangling yourself with garbages that is not even necessary for you. Ị bụrụ onye akpọrọ ọrụ, ị ga-enwerịrị nsọ na ọ bụla ịchọ ka ide ude n'ọrụ a maka ọla akpọrọ gị, ghọtara ya? So gbaarụ ihe ọbụla bụ ụchụ. Echefukwana, enwere ụchụ mmụọ, nwee ụchụ mmadụ. Ụchụ mmụọ bụ mgbe ị bịara na-agba mmụọ na-emeri gị ihe apịrịko. Mmụọ ndị na-emeri gị ihe na-atụkwazị gị anya ekele n'aka. Ka mma pentere ofu pichọ. O nwere akụkọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa si na Jizọs ndị ụka ọbịa nwere mmadụ 10 ndị nwere nsogbu bịakwutere elu. O wee sị ha, ngwa jebenụ unu je gosi ụkọchukwu onwe unu. Uje gosi ụkọchukwu onwe unu. Mgbe ha na-aga, wee sị n'ọnụ ụzọ ga ha fụtafụ na ha adịsigo mma, mana ọ bụ ofu onye bụ onye chigatanụ wee pụtara ya. So ihe ọ pụtara bụ na n'ihi agbasi mbọ ike ikele mmụọ na-emeri ihe, maka ihe ekele onye na-agwụ akịrị, ị ga-adị agwọta ọzọ. Ọ bụrụ na mmụọ na-emeri gị ihe emesị adịghị ihe, na ịdị ekele mmụọ na-emere ihe ego kwesịrị ekwe na ihu ọrụ gị na ọdị. O nwere ahụhụ mmadụ na-akọrọ m ụbọchị a.
maka onye agwọrọ ọrụ na-agba ọrụcharụ ndị mmadụ ọrụ ọgwa ha na ha ya egote agwaghị ihe ha egotasị ma ewu ma ihe niile egotacha ihe niile anwa ọ bụrụ na isi ebe dị anya wee bịa gotacha ihe niile anwa mana anụmanụ ndị ahụ ma egbu ya egbu o gosichaghị ya agwazie gị na ụbọchị dị etu a ma ụbọchị dị etu a na aga egbugara anụ agwachazie ya etu a ihe ọ ga-emezi iwu o were nyaba anụ ahụ jekwaje nlekwa ya n'ime ahịa ka o wee leta ego nsị ya nwoke onye na-arụ ihe dị etu a ịma ọ na ihe ahụtara n'eze anaghị eju afọ n'ịmara n'ihe ọrụ gị ka ị na-agbarụ ọ na ịmara na ihe ị na-eme ga-agbarụ gị ihu ọrụ gị. I will advise you ka ị ghara ịda agha onwe gị ahụ maka na mgbe itipịara ihe ọrụ gị chọwa onye na-eme ezampụ Ugochi tụwara na tempụl ụmụ ụbọchị anyị na-apụta rụọ ọrụ ndị mmiri like 3-4 in a day. And ka m wee Eze-Ana ajụ m echi ọka nwere onwe mmadụ mụ nwa bụ Eze-Ana ọrụ mmiri ọbụla m na-alụ ihe chiọkpa na-abụ na-adị ya ofu ihe chiọkpa ewu m na-eji eti na mmiri mma egokwa iwu ọzọkwa ebunu this time around ebunu ihe chiọkpa 4 mma egbuziri ndị mmiri nke m na-anata n'ụlọ maka na ọha dogara m wee je rụọ ọrụ kwụọ ngo ya bụ ngọ meanwhile anyị ga-akpọkwa ndị mmiri nke onye anyị ji arụrụ ọrụ si ha sokwa na anyị apụta ka nchaghị ewu na mmiri si ha sokwa ya gbagota n'elu ala ya na tempụl ka ha sokwa wee rie ebu ka ha na-ede ude ka onye anyị na-arụrụ ọrụ dewe ude ghọtara ya. So ihe ọ pụtara na anyị na-arụ ọrụ mmiri ihe chiọkpa 4 ịbụa ga-adị ihe chiọkpa 4 ịbụa ga-adị ofu na mmiri nke gị ofu na mmiri nke na ndị mmiri nke anyị ga egbuge n'ebe anyị na-achụrụ ha aja na tempụl ịghọtara ya. Mana mgbe ịbazije si na n'ime emetu a imezie dị ụtọ na ịrụrụ mmadụ ọrụ mmiri Disemba ịbazie na-agbazi ndị mmiri anya na kedu ka ị ga-esi wee gburu ha anụ ebunu 4 in one day. Adị m eme no atempụ ebunu 4 ahụ mmasị ya na ebunu nke mbụ a bụ maka onye dị etu anyị rụrụ ọrụ egbuo ya iji wee nye ekene na ebunu nke a gbakọ ede eto anyị nọ anyị gbuo ya enwere ike ịbịa n'ihu ndị mmiri ebe anyị na-egburu ha na-egbu ebunu 4 in one day. Mana onwe ndị na-aghachi ịrụ ụdị ọrụ ihe anyị emewu ụtọ na ụfọdụ fat nọ ha ndị ka ọlụ ha nche niile oru egbu gbuo ofu ebu were ego ebunu 4 ịtọ ndị ọrụ tii na akpa ya onye ka ị na-aghọrị for you ichere dị smart ihe ọrụ ka ị na-akpọtụ ghọtara ya. Ọ bụrụ na ego ka ị chọrọ mee the needful gwa ndị kpọrọ ọrụ ha wetara ụmụ wọk ifuru ihe enwe ebu nwekwa ego. So ebunu ahụ mma egburiri ya n'ihu ha gbuchaa ha n'ihu ha then onye gị na ọ na nwetara usoro kama na ihe ha ga-eme ha ga na-apụ mpụ ọrụ Ugochi tụwara na tempụl anyị adị m enwechaza m alụ everyday mana pressure karịsị wee megide wesị oke ka wepụta Sundays for counseling mana Monday to Saturday anyị na-arụ ọrụ esi n'ọrụ apụta na abanye n'ọrụ ghọtara ya. So ihe na-achọ ịkọwa bụ ụfọdụ n'ime ụnụ ji aka ga-akpọta ihu ọrụ so mgbe ị bịaziri na-eme ka ị na-agba mmụọ nzama na-agba mmụọ apiriko mmụọ nwoke were gị iwe kpọchi ihu ọrụ gị. Ụfọdụ ụnụ ọzọkwa bụ ụfọdụ ndị na-eme ministrị na-asị na ha na-arụ n'ụzọ ekpere mana ị marozi na ịdị smart ihe ị kwesịrị ịdị emewu mgbe ọnwụ na ọrụ gị nwere ike si na every month ihe ị ga-emewu ma ọ na ọrụ ọbụla ị rụrụ iwepụta ego wee jee chụọrụ mmụọ ị na-achụrụ aja ọgwa nna nwere dibịa na-apa akị gị isendịeri ya ego ka o wee na-egburu agwụ wee anụ ihe appreciation in every work ọnwụ na elu wepụta nke ga-eje maka ihe nchụaja ghọtara ya. Na ọ bụrụ na imechaziere iri esogbu ụmụ agwụghị anwa na-ewetara gị ọrụ na-ewetara gị akwụdoro gị rụọ ọrụ ọga ewetara gị ebu rie ụta gị ndomi ewurie ụfọdụ isi ha wetara ọkachi then onwe ole mmụọ ya emeruo iji ruo mmụọ ụgwọ mmụọ decide ya to stop working for you maka na ị mara na onye kele nwaanyị na-agwa akụdọ gwọta ọzọ
ghọtara ya. So ihe ahụ ihe nwere ike ime gbalụ ihu ọrụ gị si na mmadụ gbalụ ihu ọrụ gị, nye ahụ ihe ị ga-eme. Nke ọzọkwa dị ka ibi ya bụ ịbụ onye akpọrọ ọrụ, ị marọ na ị kwesịrị ịda abịakwa na-eburu mmụọ gị na ha so anụ. Ọ dị very important. Aja niile abụrụ aja ihe amụrụ kandụl. Yes, ịmụ kandụl bụ ritual, mana ọ bụrụ ọnwụrụ aja na ibidoro iwu aja mmee. Mgbe ị na-apụ elevation ị na-achụ aja, mgbe ibido mgbe iji mmiri wee na-aga ọfọ na-ekwubi okwu na-awụ ya n'ala, ọfọ ka ị na-aja ka ị na-achụ, maka something is going out from you. Something is going out from you. Mana enwere aja mmee, enwere aja bụ na aja a ga-ebupụrịrị ọbara ka ọrụ wee gasịa. A ga-ebupụrịrị ọbara kwubi okwu, ghọtara ya. So ihe dị important bụ na ị ga-ekwenye na taa na ị ga-agba mbọ ka ụchụ mmụọ ka ị ghara irife na ma ọ rie oke mmụọ, ghọtara ya. Maka ndị wetara ọrụ ahụ mana ha wetara ọrụ mmiri nọ, so they expected to take their own share for that, ghọtara ya. Then nke a ka ị ga-eme imechazie marakwa na enwere ụchụ mmadụ. Yes, ụchụ mmadụ gbara, akpachakwa n'anya si ka imegide mmadụ. Yes, akpacha n'anya si ka imegide mmadụ, maka na onye ọbụla nwere mmụọ sie na ọ bụrụ onye agha ị na-eche na o nwere nke ọ pasta, o nwere mmụọ na-esie. Mgbe ahụ mmụọ na-esie dịrị unhappy with you, ibido nwee problem. So ị na-agba mbọ, ị ga-agba mbọ zero ihe ọbụla bụ ụchụ mmụọ ma ọ bụ ụchụ mmadụ. Ọ na-emebi ọrụ. Let your yes be yes, let your no is no. Whatever that happens does not come from the light region. So you must maintain your yes to be yes, your no to be no. Ihe ndị a bụ ihe kwesịrị ịma. Ndị a bụ ihe kwesịrị ịma n'ihe gbasara ụchụ, n'ihe gbasara chi gị. Have you ever tried to create quiet time? Example, ịpụta n'ụtụtụ, ọnwụ n'ụtụtụ iji aga ọfọ, ịga ọfọ. Ekwuru m, ị nwere ike iji ihe ọbụla wee gaa ọfọ. Ị nwere ike iji nzu ma ọ bụ edo. Ị nwere ike iji nkwụ ọkụ wee pụọ libation wee sị ha niile enye ha nkwụ ọkụ taa ka ike wee ha wee na-alụ ọrụ ha mee ka ị na-apụ. Nwere ike iji nkwụ ọkụ, nwekwara ike iji mmiri. Only that blood sacrifice move faster because it contain lives. Onye batara na ọbara gwụọ ana na-ahụ ọkụkọ ma ọ wee ewu ahụ iji eme ewu ma ọ ka nwụọ, ghọtara ya. So aja ọbara ihe mme. So aja ọbụla bụ aja ihe mme na-emove faster because it contain life. Then following by aja mmanya ọkụ, maka mmanya ọkụ bụ an highly inflammable drink. Wee na-ayọ ndị gị na ha so ha mee ka ike ị na-enye ha nkwa ka ike wee dị ha wee na-alụ ọlụ, ha mekwazie ka ị na-apụ ọkụ. Aja ka ọ bụ. So the same thing with water, but water water does not have evaporative power to move so fast like the aja ọbara ma ọ bụ nke nkwụ ọkụ, ghọtara ya. So ụmụ ihe na ihe kwesịrị ịma. So create a time ị ga-abịa aga ọfọ, ekwubi okwu ka gị na chi gị kparịta ụka. O nwere ebe egwu na akwụkwọ ndị kwu bịa gị bịa ka gị na ihe na chi okwu kpọrọ gị bịa ka gị nwa m gị bịa ka gị na ya kparịta ụka. Mgbe oge na-eto ịbịa mgbe ahụ ka ị ga-eji wee ikene chi gị, pụọ ya libation, kelee chi gị, rechaa chi gị, iwere ọjị ma ụgwọ ọnụ ihe ọ yọọ ya ihe wepụ n'obi, kwubi okwu. Ikwubicha okwu, try ya to create quiet hour. Ịgba nkịtị si chi m kedu ihe ị chọrọ ka m mee. Listen to your intuitive perception. Listen to your intuitive. Your intuitive will start telling you, you're not doing this right. You're not doing this right. Okay, this one you're doing well. Keep it up. Then the other one, you need to step up your game. So onye abụ ihe niile abụ ihe ị kwesịrị ịma.
mgbe ị chụkwachara ụmụ ihe niile a ezumezu mmụọ niile nọ n'ụzọ gị etago ịgbozie ha ga aza gị. So dịka m kwuru, ihe m kwuru m akụzite ahụ ihe gbasara chi gị na-agha ebu ụzọ fidie chi gị na-abụ ihe dị mkpa. Nke bụ ekwuru m gbasara ụchụ na ụchụ na-emebi ihe ọrụ mmadụ, weda ma iwu onye akpọrọ ọrụ ma ọ bụ na ịbụghị, ịnidiri ihe gbasara ụchụ onye maara anya ya ka onye bara gị anya, ọ na-akwatu mmadụ. Then ọ bụrụ na emechazi ihe dị gbasara ụchụ, then ịmazie na ihe fọsịrị n'owu kwesịrị ịma awụ you build go cordial relationship between you and your chi by mgbe ọbụla imechara intercession with your chi, chụọ aja ihu ọma n'ebe chi gị nọ. Chụchaa aja ahụ, ihe ọzọ ị ga-emewo you experience quiet hour bụ mgbe ị ga-anọrọ wee jụọ chi m kedu ihe ị chọrọ ka m mee. Listen to your inner being. Your intuition will start guiding you. This side you're not doing well, this side you're doing well, this side mee etu ma mee etu a. Ịghọtara ya? Ọ bụrụ na o nwere ihe nkụzi taa na-agbagwoju gị anya, ma ọ bụ ihe nkụziri gboo, ma ọ bụ ihe ọ bụla ịghọta anyị na ọdịnala Igbo, chat ya na meseji a ga m enyere gị aka. My mission is to help people live better life. 08057837672 onye ama WhatsApp number. Daalụnụ. Viewers all over the world, I say let there be light, let there be course breaking, let there be open doors, let there be upliftment. I said that message na ndị niile n'isi ndị niile gere meseji ya na ndị niile ya emecha ahụ eshare ya na etiti ndị enyi ha niile. A sị nka Chukwu oke gọzie unu n'aha Chukwu oke kepụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Tata bụ Orie, ana m ekwubi okwu na-asị tata ihe anyị kụziri n'ụbọchị tata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi gị, na ihe niile ị kwesịrị ịma n'ihe gbasara ụchụ, ya na ihe niile ị kwesịrị ịma gbasara quiet or silent hour. Jee gee meseji a in full in my YouTube channel ka ịpụta ihe n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu ngọzi n'isi ndị niile ya anụ vidio a wee gbasara ya ndị ọzọ. A sị nke ọma ka mere ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa.